onye ọma na-ege ntị anyị ji eme ọnụ eji m n'aka na nke ụbọchị nke tata na-ada ka m na nwanne m nwaanyị si wee kwu unu nkwa tupu anyị ejewe ezumike anyị na-ekwu ihe gbasara nchekwa dị n'ụdị ọ bụghị dịka o si kwuo ọsọ mgbe i yiri akwa ndị amị yiri nke ndị polisi ka ị bụ onye nchekwa anyị niile kwesịrị na-echekwa ezinụlọ anyị echekwakwa ma obi anyị ma ndụ anyị maka isi eme ihe dị iche iche. Nwaanyị ọma, enwere nke na-anụ m ọkụ n'obi ka m kwupụ ya tupu nchefu ya. Enwere ịbata n'ụgbọala, enwere ndị ọ dịka mgbe ha nọ n'ụgbọala ka ha ji echeta village meeting ha chọrọ ime ma ọ bụ ikpe ego ole ha nwee ihe ga na-abụ ọ batago bunye ya that win $1 million dị ebe a okay ngwa ahịa ahụ $10 billion ị na-akọ ndị nọ na moto ị maghị onye gị na-atụkwu ị maghị ihe onye ahụ na-arụ ị maghị otu o si eri nri ịkọchazie $10 million ọkwa ya mgbe iritu ụfọdụ ana m eje ọba ego ma ọ bụ na in the next 1 hour m ga-anọ na ọba ego m ga-etinye gị ya bụ ego ha so mene gị ị nọ na-eme ha so gị a na-erekọdụrụ gị niile ekwu eziokwu irituo na moto ka ọ hapụ ịdị ka ọ na-eso gị ọgbarụ nkịtị bọs stọpụ nke na-eso nke gị ahụ ọ rituo werezie anya chụrụ gị gawa abịazie nara gị ego ahụ ị ga-weta n'ọba ego maọbụ bịa ebe ị na-ere ahịa bịa bọgụlụ ọrụ ya ma ọ bụrụ ndị oyibo asị kedu ebe o si mee ị maghị ọnụ ihe ọnụ gị butere biko na ụgbọala wụ ebe pọblik ọha ịmanwe na-ege ntị o nwere ụfọdụ kọọlụ ga-abata ịmanụ ka ya bụ kọọlụ dị eme gịnị imechie ọnụ gị so onye a biko anọ m n'ụgbọala mrituo ma akpọọ gị ọkwa na ya maka na ọkwa na onye dị ndụ na-eme gịnị na-etoja. Nwaanyị ọma, ihe mewe iche ịba ụgbọala tige nke a na-akpọ silent mode gbam iri nga maka unu nweta ụgbọala ndị omekome na-anọ n'ime owi nke ha na-asị nwetagoro ebido na nke gị ebidozi ọrụ ọsọ nka nne ị na-ele ekwentị na a na-eji awụ na ị na-enweta alat gị na ekwentị gị na-efichapụ ya biko nwee ekwentị ọzọ na-enweta alat ka iji enweta alat dome n'ụlọ eji na-aga maka ha nweta gị n'ekwentị gị si gị ngwa jee ego lekwa ego ole n'ekwentị ngwa wee tigaji ego na nke anyị ị ga-eji ọmamanye na-eme ihe emenye otu isi iche maka ụwa dị njọ nwanne m idome ndụ gị na-eji ndị mmadụ wee ndụ gị n'otu ha si chọọ mpụta bụrụ ụjọ onye ọbụla ga na-agba mbọ dịka isi kwuo Chukwu na-echebe anyị mana enwere nke anyị nwa kwesịrị ime imechazie nke ruru gị na-eme Chukwu echebe o nwere nke ị nọ na-ekwusị na ị ga-ekwu tupu anyị agawa ezumike nke na mpụkwa n'ọnụ nke a na-akpọ na kewu soshal midia anyị na-eme nga ahụ onye pụtara isiokwu anyị ga-ewepụtara ofu ụbọchị biko na soshal midia ha bịa ha sa amatago ha kamgbe afọ 10 nna-ajụ ma nwanne nna gị ka nwanne nne gị ịma vileji osi ịma na onye nwụgoro ahụ pụta ha n'ụwa babaga na soshal midia tupu ị na-enye mmadụ ahụ gị na soshal midia ha bụgagode mgbe mmagodo onye ọnwụ biko soshal midia ndị nọ a na-awụ ndị ezigbo ndị nọ die na-awụ ndị ụfọdụ ma ndị fadị ma ji nwa ya na soshal midia ọkwa eziokwu nwanne egwu iji anya bịa na akwụkwọ gere ntị ama m n'ụbọchị nke tata na isiokwu anyị ji bịa gba unu nkịtị gbakwa anyị nkịtị anyị ncha ga-anọrọ mana ịma na oge abụrụ nwanne mmadụ ka anyị kwufọkwa nke anyị ga-ekwu n'izuụka na-abịa ọ ka bụkwa adị unu nwaanyị adị unu ji eme ọnụ Uchechi Chukwuma ka unu na-anọrọ n'ụbọchị nke tata. Nwaanyị ọma, nne ndị Igbo na-ele anyị obiọma bụkwa ji m n'otu taa ọ dị ka asa ya la n'ala maka okwu akpa ọkụ n'ọnụ mana anyị ga-eweta ihe oge ọzọ mana inwe ozi chọrọ izitere anyị gbasara ihe sekuriti na okwu anyị buzokwu zitere anyị na nta akụkọ anyị ile n'ihe onyonyo ị ga-ahụ nke edesara na Facebook anyị ma webụsaịtị ma Instagram na Twitter na-ezitere anyị ozi ịchọkwala ka anyị nye gị aka na-eti mkpu na-agwa ọha anyị